Ojila nkeji abụọ wee kụfere elekere anọ nke mgbede n'oge ndị Igbo n'ozi sa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, ọ na-anwụchila nke onye chiri ya zere. Ndị ji akụkọ ụlọ ala anyị na mgbede a bụ Ogom Chidewa Edibe, mụwa bụ Chi Nedumnwa na-ekwu. Ndị a bụ n'isiokwu hirodo a ji mere akụkọ n'ụbọchị taa. Ndị otu IPOB ajụla amụma a na-ama ịkpọ akụrụngwa Second Niger Bridge aha Muhammadu Buhari. Ndị nzukọ sineti ala anyị enyere ntụziaka ka ndị ụlọ ọrụ cable service providers, ya bụ ndị na-ahazi ihe omume onyonyo, ndị DSTV, MyTV, TSTV na ndị ọzọ ahazigharịa usoro esi akwụ ụgwọ ka ọ bụrụ a na-ele a na-akwụ. Ndị isi ekwe ọnwụ agbagbuola mmadụ 23 ma tụrụ ọtụtụ ụmụ mmadụ, nke a kpọtụrụ na steeti Kaduna. Ụlọ ọrụ Asset Management Corporation of Nigeria enwetara ihe karịrị narị naira bụ ego a natara ndị ji ụgwọ. Onye isi ụka Kraịst gburugburu ụwa niile Pope Francis akatọọla oke mkpafu ọbara nke na-ahịọzi ugbu a na mba Ukraine. Ọgbaghara gara abanyere n'isi ụmụ mmadụ dị ka a gara enyocha banyere ọnwụ otu onye dọkịta ndị CAF bụ onye gbagburu ma nwụọ dịka akọchara egwuregwu ndị Ghana na Super Eagles echi gara aga. Sonye anyị na www.osisaradio.com. Nwa mmụọ emegbula nwa mmadụ emegbula nwa mmụọ. Tọzie ntị n'ala ka anyị kọpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ anyị jiri bịa n'uju ya. Ndị otu IPOB, Indigenous People of Biafra, ajụla amụma a na-ama ịgụ akụrụngwa Second Niger Bridge bụkwanụ nke a na-arụ ịgụ ya aha onyeisiala bụ Muhammadu Buhari. Ndị otu a gara n'iru kwuo na aha etosiri ịgụ ya bụ aha dịka atụzie maọbụkwanụ ndị ọzọ gbara mbọ, ọkachasị ụmụafọ Igbo. Ozi bịaranụ site n'aka onye na-esote mgbasa ozi nyere onyeisi ala anyị bụ Bashi Ahmed gara n'iru kwuo na ya bụ akụrụngwa ka a na-ama amụma ịgụ ya aha onyeisi ala anyị bụ Muhammadu Buhari. Onye kwuchitere ọnụ ndị IPOB bụ Imam Powerful gara n'iru kwuo na ya bụ amụma jọkanyụrụdere na njọ, na kama a ga-agụ ya bụ aha nye ya nwa afọ Igbo bụkwanụ ndị gbara mbọ, ndị kụrụ aka ngwa dị iche iche n'oge ha dị ndụ, a na-achọ ịgụ ya aha onye na-abụghị nwa afọ Igbo. O kwuru sị ọ dịrị aha etosiri ịgụ ya bụ akụrụngwa Second Niger Bridge bụ Atụzie Bridge maọbụkwa aha ndị Igbo ndị ọzọ. Ha rụtụkwara aka sị aha dịka Chief Chinua Achebe, onye deburu Things Fall Apart, na aha Cyprian Ekwensi, onye dere African Night Entertainment, na aha Alexander Ekweme, onye wụbu osote onyeisi ala Nigeria, aha Chief Michael Okpara, onye kpara ike na mpaghara East, nakwanụ Dora Akonyere, tinyere aha ụmụafọ Igbo ndị ọzọ. Ọ bụ aha ndị a ka etosiri ịgụ ya bụ akụrụngwa Second Niger Bridge. onyeisi oche ọhụrụ ahọpụtara ga-achị otu All Progressive Congress bụ Sinetọ Abdullahi Adamu ga-amalite ọrụ ya taa. Onye wụbụ onyeisi oche na-elekọta ma kwado maka ọgbakọ otu ahụ bụ Gọvanọ Mai Mala Buni bụ onye nyere Adamu ọchịchị n'aka ma kwuokwa ka Adamu bido ọrụ ya ozugbo. A họpụtara Adamu na ụlọ ọgbakọ mba ha nke dị na Abuja oge ha mechara emume nkenke ha nwere na Satọde. Ndị otu ahụ niile nakwa aka na-achị steeti Nasarawa bụ Abdullahi Sule bụkwa ndị nọ ebe ahụ ma gbakwa akaebe. Ndị nzukọ omeiwu ala ya bụ ndị sineti akwadola ka ndị ụlọ ọrụ service providers
hazigharịala usoro ha si anapụ ndị mmadụ ego n'ihi na ya bụ agwa ọjọọ akarịala. Onye tiri ololololo bụkwanụ sinetọ nọ nọchi anya ndị Benue South Senatorial District aha ya bụ Aba Moro gara n'iru tie na ụmụ mmadụ ahụchiela anya n'ịkwụ ụgwọ ihe a na-ele. Ha gara n'iru kwuo na otu a ka ndị ụlọ ọrụ ndị a na-eji agbawara ndị mmadụ aka na-anasị ha ego dị ike. Ọ gaziri n'iru rụtụ aka dịka ndị nzukọ sineti ndị ọzọ so kwado ya ka a haziere ya bụ ihe omume ka ọ bụrụzie a na-akwụ a na-ele ka ghara ịbụzi a na-agbapụta ndị mmadụ nnukwu ego melelele mele ha oge rụzie achabiri ya. Ọ bụkwara ohere a ka ha ji gwa ndị ụlọ ọrụ na-esi n'ahụ gbasara mgbasa ozi nakwa akụrụngwa okwu akụnụba tinyere Nigerian Communication ka ha gbaa mbọ haziere ya bụ usoro site na ime ya ga-eme ka ahụhụ a belata.